Wo hapụle gwa ya aka. Anu Abia chụrụ ụmụ anyị gawa ihe ma asị wo bụ ndị drug, asị wo bụ ndị IPOB. Ọ bụtakwanụ nke dị. Ụmụrụ ma gara kọtụ na Obiọma. Echewo n'ụzọ. Chewo n'ọnụ gate court. Mewe arrest. Ọ bụtakwanụ nke dị. Govt. Kanu Nwa Kanu, Eze Ibom Isii, Karuchukwu Kingdom. Agara court. Court bụ omenala. Ndị bekee tụrụ inunu sị bụ hope of a common man. Aya bụ court. Anyị nwe ndị gọọmenti, wo na-achị police, wo na-achị army, nwe nke anyị nwe. Bụ Chineke na-enyere ya ka a gaa court anyị win ya. Akwado okwu Eze Aro ka a na-ekwu ihe a. Ekpu na Eze Aro okwu. A ga-abụrụ onye awụghị ya. Ọ bụ nwa ụmụ na mmụọ. Ọ bụ nwa mmụọ akụma n'obi. Onye nwa emu akụma n'ubi ekpu igwe okpu Eze Aro. Ọ bụghị Eze Aro. Obichi ya na-ekpu mmadụ okpu n'ebe a. Wana abụ eze n'ugwu akụma. Wana abụkwado eze ọtụsị. Ma eze ogo. Abịa na-abụ ebe a. Wana abụ Eze Ibom Isii nke ịbụ Eze Ibom etiti. So, aga na court. Court ewachinekwa m n'oche m. Court gị kwuo na Godwin ka anyị ide wee eze. Na ebere na ọ kwụsị parade onwe ya asa na eze. Ebere na anarị ya mkpọ. Instead ya eme obe the court order. Ana na-edugharị ebere. Taa anaghị agakwa na obvious one na flag up. Is there? It's violating court order. A court order ka ọ na-eme violate. Onwe onye anyị nọ edere. Onwe onye anyị na-echi iti. Onwe onye anyị na-anapụ ihe n'ike. But onye ọbụla chọrọ ịnapụ ibe ihe n'ike ama anapụ ya nke yo. Onye ọbụla si na ali arụ ama edo edo. Ezinụlọ ya ama edo edo. Over 98% bụ ikom and inyom arụ achọghị emebiere wa omenala wo. That's why hụrụ ha ebe a. Chineke n'aka aga na court taa. Judge, this na ya ma ekpepụ ụdị m ikpe na judge ibe ya ekpe ne. Ewerekwa case a indefinitely transfer to Chief Judge of Abia State. Agodi wee Eze Aro biko. Wo hapụle gwa ya aka. Anu Abia chụrụ ụmụ anyị gawa ihe ma asị wo bụ ndị drug, asị wo bụ ndị IPOB. Ọ bụtakwanụ nke dị. Ụmụrụ ma gara kọtụ na Obiọma. Echewo n'ụzọ. Chewo n'ọnụ gate court. Mewe arrest. Ọ bụtakwanụ nke dị. So anyị na-asị Chineke gbaghara onye nta. Wo hapụ ali arụ gaa n'ifu. Because ọ bụ na ihe ọgụ. Ụmụ arụ gara ịchụkwa isi gba ụmụrụ ma na-eme ihe. Wọdịkwanụ mmadụ ole na-enye arụ nsogbu. Na gọvanọ sowo na-asị gọvanọ sowo. Anandị wo nwe gọvanọ. Eze Ibom Isii sokwa nwere gọvanọ. Ụmụ arụ so nwere gọvanọ. Ọ bụghị mmadụ 15 na-eme ihe a na-arụ nwee gọvanọ. So anyị na-atọrọkwa gọvanọ ọnụ. O nwekwa ụmụrụ nwa na-abịa enye anyị nsogbu. Ya o kwuru na o hapụrụ inye arụ nsogbu. Ndewo.